Chineke nna bi n'eluigwe. Achọrọ m igbu oge ọnụ datara ọnụ. Anụ m otu nwanne ya nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ nza. Ya sị m na e nwere ihe ya chọrọ ikoro m na m were moto were mba ụwa tụmadụ ụmụ nwaanyị ibe m ka ha were ntị gwuru ọka na ụmụ nwoke ibe were ekwentị ha gwuruo m n'ọnụ gwum ya n'ọnụ n'ihi na ma ewi ma oke pụrụ ọdụ. Ụmụnne m nche ma okwu awa okwu inye m ego shi ofe eshiri m ofe isi m shi ofe mshi ụkwa ị gara ilo ama m na okwu a na-akpọ tọmọhịkịrị okwu gbagara gbagọ gbamkpe. Nsị nna m gaa n'ihu ya asị m na nna ya mụrụ ha ụmụ nwoke 5 na mgbe ha na-eto eto ha dị very young ka mpa ha kpụrụ ha n'otu ehihie echi ahụ wee shie eke so ha yi shie slippers ha yi n'ụkwụ ha yi shie slippers ha yi n'ụkwụ gbara ụkwụ ala asị ihe na ya na-agwa ha ha tụrụ ntị ha ala na enwere some items mpa ya ji n'aka that day na ofu item a ya echetara ọfụma na ọwụ nzu nchọ ndị chọkụ nzu a na-ebi n'anya ụmụ nzu chọkụ nda jikwe the other one ya na-echetachazi plus dry gin o dowara n'akụkụ gbewa ha za mpa mụrụ ya ewere ọnụ ya gwa ha that na any one of them ga-ebilite ere nwunye mmadụ elu na ka ahụ ga-anwụ na ọ gaghị ahụ the next Eke market day. Ọ sị ha elekọrịta onwe ha na-enwe onye ka emere igbo okwu ha lesa onye ọbụla sị ha dị very young enwe ha na-asị catch them young na obi ọ bịara na ngwa o gidere ha na ngwa sọmọ ha bidokwuo destin na any one of them bilitere n'ọrịa nwunye mmadụ elu na ọ ga-anwụ na udele ga-eri ozu na ọ ga-aga nke ọ ga-adịrị ya na mma na ọ ga-adịrị ya nya ka ahụ mma na Eke na ọ ga-adịrị ya n'Orie na ọ ga-adịrị ya n'Afọ na ha stay away from married women na ọ ga-adịrị ha na mma na ha ga-alụlụta na nwoke ọbụla ga-ebilitekwa n'ere nwunye ha elu ọ ga-adịrị ya na mma na ọ ga-anwụ uchu ọ ga-adị ndụ zụọ ụmụ ya akpata ya wụọ ha bụ na senior brother ewu diọkpara ajụwa papa ha na ya echetachara ihe a clearly senior brother ajụwa papa ha si ọ wụrụkwanụ na nke nwaanyị ahụ nọ na-ekweta n'ihi na mgbe ụfọdụ ị ga-ahụ nwa agbọghọ ya ama mma ị ga-ama na di ya nọ n'ụlọ ọ gaghị ekwe agwa na ọ lụọla di kekwe ya na di esego okwu gị jụọ ma ọ nọ na di ya asị mgba wala ọ lụọla di ụdịrị mistake dị otu a mekwene mpa ya sị na ọ wụrụ by mistake na-enwe ihe ga-eme ya mana di nwaanyị ahụ ihe ga-eme ihe agagara ya nke ọma na ọ ga-eri di nwaanyị ahụ mgbọmgbọ nke ọ dị omimi ma ọ bụrụ na ha emechaa chọpụta na ha tinwe di nwaanyị ahụ gaa straight to the point kwupụta ije ha na that woman gwa the man ka o mee omenala ka o nwere onwe ya ọwụ your fault ọ fault nwunye na ọ bụrụ na imechaa chọpụta na nwaanyị ahụ alụọla di kekwa tụrụ ngashi tụnwe onye wu di ya ka ọ machaa ahụ ma ọ wụ ya ọ ga-eri ya mgbọmgbọ gị onwe nwekwanụ nwaanyị ahụ ga-emere nha omenala ma ọ wụghị ya ọ ga-anwụ na ọ gaghị emerụ nwa ya ka gwuzoro na ya ga-emeke sure of that na ya wụ nwata nwaanyị ga-eme omenala ga-amacha ya macha ha nwa nke nwoke ha nwa ahụ n'ihi na aghọrịrị ha the next stage awụrụzi ịtụnwe di nwaanyị ahụ ga-agwa ya ọ gwa ya sị ya gwa di ka di ya ga-eme gịnị ga-amacha ahụ cleanse onwe ya ma ọ wụ ya ọ ga-akọgide kue n'ili na ihe ewe okwu ọnụ mpa yo tempeshi na-ede destin akpata oyi wụọ ha o mechaa ihe o mere mee other things ya na awụ ihe ga-abịa kọwara m ebe a onye ọbụla apụcha ha etolitesha since akwa na onye ọbụla ihe onye sa even gị inwe ha ala ahụ a na-enye ọṅụ ma ị lụọla ihe ọbụla wụ married woman enweghị nwanne ya dara na ofensa nọ ya ka ha nọ ebe last month ya osogedi ọkpara ka etoro ya direct akọbaga n'ọnya ọnya igwe agba ya kpọchakpam n'ụkwụ abụọ ọ ya na-aga ya kpụrụte n'ọkpụkpọ
ele n'ụdị o jiri ma nwaanyị ya na ya abụọ mega ihe nwa agba obiọma alụọla di ji otu nwa gwa nwanne ya nwoke na ya alụbeghị di na nwa ya mụrụ wụ product of na ya gaje skuul ụmụ okorobịa ahụ ya n'ụzọ skuul wakpo tọọ ya ime enwe mgbe o kwuru na ọ di ya zụrụ ya na skuul ma ọ fọzikwe na di ya alụcha na alụtụrụcha ya na gba kwụ ụgwọ isi were ya gba akwụkwọ n'ụlọ ụka were ya gba akwụkwọ na ụlọ ikpe were ya gbahụtacha akwụkwọ ebe niile with the hope na otu ụbọchị ọ ga-abịa kpọrọ nwunye gawa ala bekee ya nwata nwaanyị di ya na ala bekee kemgbe 2 years nwanne nwoke adịghị awe ote Chineke na-eshi eme ihe ya na ya abụọ akwụrụkwala gaa itiri nga ha nọzi zụrụ ju ihe dewe na tebụl na-eriri ya na-ekwezi onye ma ke nwaanyị bịakwutezie ha nga jụọ ha si na ihe ọwa ọ dịghị too much onye obodo ebe alụ ya jụgazie so ihe ọwa ọ dịghị too much nne na atọ kemgbe ya ata n'ogwu atọ ka abụọ ya daa n'ogwu ka ma ọ ga-esi otu a na-emekasị onwe why not ịsụ ndị nwe return ọhịa kwụrụ n'isi ya o ruo ele mgbe ka ọ ga-eji disgrace ndị nwe n'ụdị ya the lady ajụọ esi ya akpọkwana ya nọ onye what concerns you who called you here ọ sị here ka this lady kwuo ozugbo ọ na-apụwala nwanne nwoke amaliri from elu tebụl chọwa the woman si ya biko na arịrịọ ka ya arịọ gị na esave a soul na that lady nọ dị ọlọla di ya elewe so gwa ya sị ya gwa ya nga nna ya kwuru ha gbara against nwaanyị ọbụla nọ na di gwa onye ma ọ sị ya na nwoke na ọ gaji ya gache skuul ụmụ okorobịa wakpe nara ihe n'ike tụọ ya ime ya ha atọ tọrọ ya ụtọ ogirishi na ọ weta afọ ime shiri ọ gwaghị ya si ya lọla di na that lady nọ nga ọlọla di the woman na-asa ọlọla di kemgbe 2 years na di ya na ala bekee na otu a ka ọ na-ezuzugharị ụta na ọrụ na ngwa ya ọ nọ ya ọchọ na ọwụ na village ya community ya ka alụ ya si the woman ya biko nyeta ya nọmba ya nwaanyị so why not were phone nọmba enyi ya si the woman ya ga-akpe na nsogbu dị n'akịrịka na di nwaanyị a n'idiri ịlọta n'ihi before ihe emebie nwaanyị ajụwa ya si ihe o mebibekwana akụkọtakwara na ihe ebe ọ na ọ lọta ugbo ya chee ma marriage ọ ga-aga agba aga ya sị ka ha akụgara dị iche na problem ọ nọ n'elu ya na ya si the lady ya ga-akpe were ha osowere ije gaghachi ka ya na eno soso na ọ lụọla di na ọgwa ahịa na o ji ya ụgwọ na ọ ga-amacha ya ahụ na ya kwadoro na ọ ga-amacha ya ahụ na ọ ga-emere ya omenala ọ ka ya gwụla die ọsọ ya save die mana ya by God's grace na ya believe na ya ga-enyere di ya aka save ya ụmụnne m mbara nna m eso ya gaa n'ihu na nwanne nwoke a wụrụlo Chukwu mere mpa ha dị ndụ wụrụlo mana mpa ha katala ahụ kowara mpa ihe mpa ya chiwa jụọ eso ọ natakwara nwata nwaanyị nọmba mara otu esi erute ebe ndị dike nwata n'ihi na nwaanyị adịrị dị ịgwa di akpa oke nwaanyị a nara nọmba ya so oke ka ya were phone nọmba adanne that lady ka na ala bekee ya were phone nọmba adanne nye ka ha na ya communicate nwe omenala a na-ekwu ha kpewa ke na ya wụhụ nweta ya ihe ha awụwụ community na elekwa adanne di ekpewa ya enweghị ha na-ekwu si ha kwuru gaba ebe ahụ na ọ wụta ka esi nweta phone nọmba adanne nwanne nwoke agwa adanne di ihe mere na otu o shiri na akpọwala this lady bịa ka o mere nwanne nwoke omenala n'ihi na o merụrụ nwanne ya na aghala akụji filie n'ọwa egwuregwu filie n'ọwụ ihe nwata na enyi nne akpọ di ya na ala bekee di ya si eji ahụ ya na hospital na agwala ha si na agwazie ha dat na ha gwa nwanne ha nwoke na enweghị hospital ga-etriti ya na ọ na-edere lọta bịa macha ahụ ma ọ wụ ya ma ọ wụ ihe ga-emebi na ọ na-edere lọta bịa macha ahụ na ọ nọ under the curse of his father na ọ wee bụ okwu nọ n'ugbu a na ke nwoke sị na ka ya confirm of flight ticket ya na-alụ ka end this nonsense once and for all ụmụnne m ọ na-ahụ na ebe okwu agaga ọ bụrụ na ị nọ na nwunye iji nwaanyị gwa onye gị na-emega ihe na ịlụọla nwaanyị ibe ma ọ bụ na ịlụọla di gị chewe echiche ibupụ ya aja gwa onye gị na ya abụọ mega ihe na iji di
ụfọdụ ụmụ nwoke ha anaghị di na nwaanyị nọ na di gị tụọra ya asị madam ihe gị na-eso ihe ga-eso ị ga-anyachala ya gị wụrụkwanụ nwoke gị jụọ nwaanyị nọ na di madam ịlụọla di ya sị na ya alụọla di the next thing kwesịrị isi n'ọnụ pụta wee sorry madam sorry gị tender apology responsibly take a walk kashika mana nwaanyị asị na ya alụọla di gị sị wow it doesn't make it doesn't make we can still roll. I like you. If I had not married before now, or if I had met you before your husband, hello, you know, made too much in a problem. Ki wine on a diagonal wine on a di na go. Yana go a cross, wine apple wish, ye get Kagaria yellow, for the moke self, and was he had you, my bobby man, I'm marrying and the KGD. Now, you need help. You need help. Serious one. I'm going to no. Onye mana asị ya sọ n'ike onye na-amaghị asị ya sọ n'ala udo dịrị ọnụ